mana onwe okwu a na-ekwu mgbe anyị na-eto eto asị na ibe onye chọkọbụ ịghọtago ọ dụka asị na ndị Ọnịcha na-asụkaba anya bụ asụsụ na ka eji malaba ife onye chọkọfụ ịghọta ibe ọ pụtara bụ na ibe ị chọrọ ebe ị na-achọ bụ ebe ya afụ ịghọtago mana ụmụ ebe anyị na-echezo ịghọtago ibe ahụ ị na-achọ ihe afụ ya mana o dipende ka isi were achụ ya o dipende ka isi awọkụ hard ka isi emesi ibe ike ka o si wee dị gị mkpa ụmụ ibe abụ ibe anyị na-echezo ịghọtago okwu ma abụrụ gịnị ebelivu m na ya bụ okwu mana ibe na-achọ itinye bụ na onwe ibe ị na-achọ ịghọtago kaba arụ ka i spidie up kaba arụ ka itinye mmụọ họzụ ka itinye mmụọ eneji na ya ịghọtago ka o wee nwee isi bikos ụfọdụ n'ime anyị na-aghọtabe nya bụ okwu ịghọtago anụzi ya na ibe onye chọkọfụ ịghọtago dịwa o jezie nọla ana na